ị ga-anụrụkwa na Wike awụọla ọkpajam na Dubai maka otu ọgbakọ ọwụ dị oke mkpa. Ị ga-enwekwa ohere nụrụ na onye isi ala mba Cameroon enwetaha na mmeri ịchị mba ahụ nke ugbo 8. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m, Uchenna Clever Ọnụọha. aka chịburu steeti Jigawa bụ Alhaji Sule Lamido emeela ka o doo ọhaneze anya na o nwere mmasị ịzọ ọkwa onye isi oche otu pati PDP n'ala anyị. Ya bụ Sule Lamido mere ka ọhaneze mara maka nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi Facebook ya n'ụbọchị taa bụ Mọnde, bụ ebe ọ nọ kwuo na ọ ga-aga n'isi ụlọ ọrụ otu pati PDP dị n'Abuja jezụrụ akwụkwọ fọm maka ịzọ ya bụ ọkwa. Ya bụ Lamido bụ onye bụbu onye minista na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ ma bụrụkwa otu onye n'ime ndị so tọọ ntọala otu pati PDP n'ala anyị kwuru na o nwere ntụkwasị obi n'onwe ya ịrụzigharị otu pati PDP ma mee ka otu pati ahụ sikwuo ike. Ya bụ aka chịburu steeti Jigawa gara n'ihu kwuo na ihe ọ bụ n'obi mere o ji kpebie ịzọ ọkwa bụ iji kwado otu pati PDP nke ọma maka ntụliaka elu ndị a ga-eme n'ala anyị n'oge na-adịghị anya. Ka ọ dị nnọọ mkpa ime ka ị mara na otu pati PDP bụ otu pati cherela ala anyị bụ Naịjirịa malite n'afọ 1999 ruo n'afọ 2015 ka a tụrụ anya ịhọpụta onye isi oche ọhụrụ ha n'ọgbakọ ọzọ ha ga-eme ha. Ka nke a na-ewu, akụkọ ọzọ anyị nụghara ekwuola na otu pati PDP ajụla inye Sule Lamido akwụkwọ fọm iso azọ ọkwa ahụ. Ụlọ akwụkwọ Methodist College Ụzakọlị bụ nke ama dịka Ozumeku eme na mmemme ncheta ihe karịrị afọ 100 ha malitere iti ịgba na agụmakwụkwọ kemgbe a malitere ụlọ akwụkwọ ahụ n'afọ 1923. Ya bụ ụlọ akwụkwọ a bụ nke ama nke ọma maka ime ihe dịka o kwesịrị. Ọ ka bụkwa ọgadagidi na mmụta na steeti Abịa. N'ihi mmemme a, Clan Chief Ọkammụta Chimezi ma bụrụkwa onye nwe na onye isi oche ụlọ ọrụ The King's Group of Companies na ụlọ mgbasa ozi Eko na mmemme a kwanyere ndị ọyị ya na ndị ya na ha so gụkọ akwụkwọ n'ụlọ akwụkwọ ahụ ogo. O bugara ụlọ akwụkwọ ahụ abịa ekele ha ka gịnị maka ịgba pụrụ iche ha na-eti na agụmakwụkwọ nakwa na agwa ụmụ akwụkwọ. O kwukwara ya ma kwụsie ya ike bụ mkpa ọ dị ụlọ akwụkwọ ịtụtegharị ma kwalite agụmakwụkwọ. Ọkammụta Kingsley gakwara n'ihu rịọ gọọmenti steeti Abịa ka ha leba anya na njirimara ụlọ akwụkwọ ahụ ma hụtakwa ogbe ụlọ akwụkwọ ahụ magburu onwe ya na mma dịka ebe nlereanya nwere ike ịkpatara steeti Abịa ego. Ọkammụta Kingsley gbara ndị ya na ha so gụọ akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ ume bụ nke gụnyere onye VC nke otu Uncle Man Class of 1995 tinyere Ugochukwu Ogbonna ya bụ osote onye odeakwụkwọ otu ahụ, Michael Ọfọ bụ onye odeakwụkwọ mgbasa ozi ọhaneze nke otu ahụ na Chijioke Ọhụneme bụ onye otu ahụ ka ha gaa n'ihu na-egosi agba ọma eji mara ụlọ akwụkwọ ahụ. Ọkammụta Kingsley gara n'ihu kwuo na njirimara ụlọ akwụkwọ ahụ bụ iburu ụzọ. Ọkammụta Kingsley gara n'ihu kwuo na njirimara ụlọ akwụkwọ ahụ bụ iburu ụzọ mụ esote, you first I second, bụ nnọọ ihe kọwara ụlọ akwụkwọ ahụ. Omee ejije Nollywood ama ama bụ Kenneth Okonkwo apụtala kwuo na otu pati APC ji mmaja n'ụdị dị iche iche na-akọwasa ihe ndị otu pati ọzọ na-eme dịka agaji ime ntụliaka elu n'afọ 2027 na-abịa abịa. Ya bụ Kenneth Okonkwo kwuru nke a n'ụbọchị taa bụ Mọnde.
o kwuru ya hoha na-awakpola otu pati African Democratic Congress bụ ADC ọtụtụ ugboro dịka ha na-enwe ọgbakọ n'ọtụtụ ebe dịgasị iche iche n'ala anyị bụ Naịjirịa. Okonkwo boro otu pati APC ebubo iji ndị ọrụ nchekwa na-akpagbu ndị otu pati ọzọ bụ nke o kwuru megidere ukporo ntuliaka elu nyere otu pati niile nwere n'ala anyị ikike ha nhatanha. Onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bụ Nyekwanu Wike awụchala na mba Dubai nke United Arab Emirates maka ọgbakọ akpọrọ 2025 Asia Pacific City Summit and the Mayors Forum. Wike hapụrụ isi obodo anyị bụ Abuja n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde ma wuo kpajam na Dubai dịka ọ kụrụ elekere 4 nke ụzọ ụtụtụ ụbọchị taa bụ Mọnde. Ka ọ dị, nnukwu onye ntụziaka pụrụ iche nye Wike bụ Lere Olayinka anọrọla n'akwụkwọ ozi o wepụtara n'ụbọchị Mọnde taa kwuo na Wike ga-anọ n'ụbọchị echi na-abịa abịa bụ Tuzdee nọrọ n'isi panelụ mkparịta ụka na ya bụ ọgbakọ. Olayinka gara n'ihu kwuo na ọgbakọ ahụ ga-enye onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja ohere ya na ndị ndu obodo nakwa ọtụtụ ndị meyọ enwere gbaa gburugburu ụwa inwe mkparịta ụka. Onye ji ọkọlọtọ otu Labour Party zọọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ Peter Obi apụtala kwuo na ọ bụ nnọọ ihe ihere na ala anyị bụ Naịjirịa agbanye na mgbọrọgwụ na nrụrụ aka. Obi kwuru na nke a bụ ihe mere ala anyị bụ Naịjirịa ji agba ọnyụpa na mmepe obodo. N'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X, Obi rụtụrụ aka na ya bụ okwutukwu ego akụkọ ọkọrọ na-atapịara bụ nke otu na-ahazi egwuregwu bọọlụ na mba ụwa bụ FIFA ma bunyere otu na-ahazi egwuregwu bọọlụ n'ala anyị bụ NFF maka iji arụzigharị ama egwuregwu bụ stadium na ịkwalite ndị na-eto eto isonyesi ike na egwuregwu. Obi boro ndị ndu na-aganye aka n'ime nrụrụ aka ebubo na ọ bụ ha nwa na-emetọ obodo anyị abụ Naịjirịa. Ọ gara n'ihu kwuo na-achọ ịrụzigharị obodo anyị abụ Naịjirịa n'iwu ka ọ bụ na a ga-eji aka mkpọmọtọ eme ya. Otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ Nigerian Association of Resident Doctors ma bụkwanụ na-adị n'aha mkpirisi bekee apụtala kwuo na ha ga-amalite mfanye aka n'ọkwa na-amaghị mgbe ọ ga-ebi malite n'abalị mbụ nke ọnwa Nọvemba na-abịa abịa. Ọ bụ onye isi oche nke otu a bụ Mohammed Suleiman bụ ya mere ka ọhaneze mara maka nke a site n'akwụkwọ ozi o wepụtara n'ụbọchị Sọnde ụnyaahụ. Na ya bụ akwụkwọ ozi ya bụ otu a jikọtara ndị dọkịta ahụike n'ala anyị kwuru na ha kpebiri ịga ya bụ mfanye aka n'ọkpọ a na-amaghị mgbe ọ ga-ebi dịka ụbọchị mbirimambi abalị 30 bụ 30 days ha nyeburu ọchịchị etiti iji hụ ohere lebe ọdịnamma ha anya bịara kụrụ ọnụ. Onye isi ala mba Cameroon dị afọ 92 92 years bụ Paul Biya ejirila vootu dị 53.7 53.7% ji nweta ha mmeri ịchị mba Cameroon nke ugbo 8. Nwa amadi so ya zọọ ya bụ ọkwa bụ Isa Chiroma Bakari gbara onye nke abụọ site n'inweta vootu dị pasentị 35.2 bụ 35.2% of the vote. Biya na-eme ya sọọsọ onye isi ala abụọ na-achị mba Cameroon kemgbe mba ahụ nwerechara onwe ya n'aka mba France n'afọ 1960. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkọ nyụrụ sị wụsọ ọwa maka na ọkazi anaghị eju akpa amachi ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na akachiburu steeti Jigawa egosipụtala mmasị ya ịzọkwa onye isi oche otu pati PDP n'ala anyị. Emekwara nke o doo gị anya na Wike awụọla ọkpa jam na Dubai maka otu ọgbakọ ọwụ dị oke mkpa. Meekwa ka ị nụrụ na onye isi ala mba Cameroon enweta ha na mmeri ịchị mba ahụ nke ugbo 8. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a
ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya anyị ga-alọghachi bịara ya bụ ụdara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị. It's the sound of the city. Echo 100.7. How much is your bride price? And I put my bride price out. How much is your bride price? My groom price. Your groom price, thank you. Iwama disasaba ozo chala babata deva ka ka-esi akpọna nnọkọ nka anyị na nketa ọ na-agbalịala bụ ndị Afraka Radio na Ikwe FM 100.7. Asị Chineke ozichi ụnụ ọzọ dịka ibe ya biko gwa n'uche na ọ na-ewepụta ego dị mma ka eji na-esi nri dị mma ego ji okwu ọwụ bịa nga efe aka ka onye rega ala ifecha aka gị ehi a gị si gị were 1,000 gị nye. Please Daddy, give mommy better money. Ka-esiere gị ihe ị chọrọ. Thank you. Ọ ga-achọkụ gị na na-emefu 30,000 naira per pot of soup. You know, Papa soup. Odogu no way out. Lele gị ichiriche ndị bọgara. Eminyere m ya. 30,000. 30K. Odogu, okay. Odogu, please. Mama this on some. Ọ bụ ihe Chineke na-eme. Ọ bụ ihe Chineke na-eme. Ọ wụghị mmadụ. Ọ bụrụ mmadụ. Ọ dị egwu. Ọ dị biko. Gbalịa sonyere anyị n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7 maka akụkọ ụwa na nkenke o jiri nkeji 10 gata elekere 7 lee anyị lee ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Ka ọ dị anyị chọrọ iji ohere a kelee ndị ọkpa ala bụ ndị nabatara anyị n'ụzọ pụrụ iche n'ụbọchị Satọde gara aga. Amame na aghọta anyị na ha kporiri ndụ ọ wee ebe anyị gara aga mee ihe omume anyị bụ oje zuru obodo. Anyị enwetala ewina onye ahụ ga-awụchakwanụ n'ụlọ mgbasa ozi Eko FM nwanne echi na-abịa abịa n'ụbọchị Wednesday n'ihi ya chebiri anyị na mgbede taa ndị unu nụrụ olu ha bụ mụ nwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada nwoke Clara, professor in practice. tinyere Anita Chidera is a midwife in practice. ya gazichara ọnụ ndị ọma. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. My eyes have seen the goodness of the Lord.